Nke a bụ maka emume ịwa ji nke afọ 2023. His Royal Majesty Igwe Sir Ugochukwu Rufus Iloduba Eze Ọlanyere II na Agụlụzigbo n'obi ya n'ogige ya ka anyị nọ n'ụbọchị nke taa. Igbo mụrụ nze m ọzọ, dịka m si wee gwa unu, agwa m unu na anyị nwabụ ndị ụlọ ọrụ Maazị UC ga-anọ kpọmkwem taata. Unu fụ ka o si wee gbajue. Nke a bụ ọta ga-agụ wa na Agụlụzigbo, mmọnwụ na-apụ apụ. Emechaa, anyị akọpụta ya n'uju. Ikemba Agụlụzigbo. O nwere ndị ọ na-ahụ na be anyị na-enwe aṅụrị maka mgbe a nọ n'ime aga o nwere ndị ọ na-ahụ. Ụmụada. Ọ na-anọgide asịpụ na ekpere na-ekekarị na be anyị ka Chukwu goziere anyị ụmụ ma Chukwu gozie ụmụ Agụlụzigbo ma ndị be niile. Asị na the worst enemy nwere na mee ha ekpere na ndị ekpere ekpere ka ihe ya mere ndị ya na ekpere mbụ, ihe ọma na-abịara anyị. Onye ọ gọziri taa, ekpere mbụ ka ndị Agụlụzigbo bịa n'anya, maka na onye laikiri ihe mere mmadụ ka ihe onye anyị nọ ha ọma eme emechazi ejegokwa akwụkwọ nke a na-agụrụ ụmụazị wee bụrụ nnukwu ihe a, mana nwa nwere ike gụọ ya. O ọ gọziri ka ọ gọzie nwa. Ee, maka na o nwere ụdị nne ya enwe n'obodo, obodo abụrụ sọ aṅụrị na o nwere nwoke a na-akpọ ụmụnna nwezu akụ. Kpọọ ya ụmụnna nwezu akụ. Ọ bụ akụ ga na obodo abụrụ eluigwe. So na mmadụ ga-ekpere ụwa abụrụ eluigwe. So na ana m asị na Chineke nna gọziri gịnị ya ya o ya agbanye aka na-ebulikwa gị elu. Agụlụzigbo anyị a, n'oge na-adịghị anya n'ihu anyị niile, anyị ejebeghị m eji mkpa Agụlụzigbo ya enwe governor. Igwe. Ọkpọ ọkpọ uche iyi ka nna aṅụ. Ọsọkwa ya anya bụrụ na ezinụlọ bụ onye kachacha mkpọ m asị ka o si. Ọzọkwa ya bụrụ na family onye kpọkacha na asị ka o si mma na-enwe aṅụrị, maka na ihe m na-ekwu bụ onye Agụlụzigbo na ama ekwu onye fụrụ n'anya. So na Chukwu ya agọzi anyị. Ayọ na ya ozugbo ọ na-agọzi ụmụazị be anyị. Onye na-atụ ahịa, ọ bụrụ na ọ na-atụbu 2 container, ka ọ tụwa 20, ka ọ tụwa 50, ka ọ tụwa 100, na mmadụ na-atụ ya. Ndị be anyị na-enwe filling station. O nwere ụmụazị be anyị nwere petrol station, mana ana m asị Chineke nna na okpuru na petrol station na-enwe tank fan. Ọ mmadụ na-enwe ya. Onye Agụlụzigbo onye nwe tank fan na-ekpere. So ana m asị na Chukwu nna ya agọzi gị. Ọ gọziere gị, mana o ya agọzi gị, gọzie ndị ọzọkwa, ka ihe nne na-abanyịta. Kama onye na-ekpe ekpere, ya na-ekpe ekpere, ya gọzie ya ka o siri gọzi nwoke osisi. Ọ bụgodị na ọ gọzie nwa ntọntọ, ọ gọzichala na ọ dị na mma. Ee, Chineke na dube gị ọsọ bịa. Ya adịrị gị na mma. Maka na ube ekolapụtara anyị ka ọ na-abịa n'ime anya na tebụl. Tebụl edere executive, ede ihe executive, ọ bụghị ya hụrụ ya. Ụfọdụ niile na ọja. So mana ama m na ihe mmemme ka nkụ. O tebeghị nnukwu aka ha bịara. Ha adịghị abịa ha na nkutue. Because amabụghị ihe m na-eche mgbe ahụ. Mana ebe ị bịara n'isi ukwu, ịma na ị kwere na mkpa na ihe abịara. And nwa onye nkụzi anyị, ebe onye nkụzi anyị ka m na-akpọ ya, nwa a na-eto gwara m na ya ma na ya. So tupu ọ bịa, ama na ọ nọ ya, ada ofendịrị mmadụ. O nwere onye ofendịrị bịa. So ana m asị na obegoro so nke a na-agụ ozi bụ adịbago mma. And ana m ekpe ekpere ka Chukwu dobe m ndụ ka m hụ. Amasị ebe m igwe eyi ga-ese picture gị na ọhamadike ga-ese the picture and the entourage eyi apụta na igwe pụta osodi eme osodi eme picture. Senator osodi eme igwe na picture. Ọhamadike ndị Igbo. Ee, Paspi. Ikemba one of Jene fere na picture onye igwe si ebi Jene. Ee, Paspi, jene fere na picture, osodi eme fere na picture. Ee, fere na mmemme ka ọ dị mma. Udo mba pata na ozugbo ozugbo gwanụ. Ọ bụrụ na ọ bụrụ na ị nọ ebe a mana iji bịa na parish ebe a ka anyị kọwara gị maka ya. Eji